Igbo mụrụ nze mmụọ ọzọ Igbo mụrụ mụ anyị na-ekene unu anyị si ka ọ dịrị nwoke mma dịrị nwaanyị mma anyị kene onye enu kene onye ana anyị na-asị ọ bụ isi ka ọ bụrụ isi ka ọ dodo ka ọ ghara inwe ube Igbo mụrụ nze mmụọ ọzọ ụtụtụ ọma ehihie ọma uhuruchi ọma dịka ọnọdụ iso nọdụ wee na-esonye anyị dịka ọnọdụ ọnwa na kpakpando n'ebe ị nọ n'oge awa onye unu ya nọ bụ Maazị Chinwatakwakụ Nwesiọma Mbala wee bịa ụwa tata bụ abalị 30 tata bụ ahịa afọ n'ọnwa nke asaa ya bụ Julaị n'afọ abụ 2025 ụmụnne m ebe anyị nọ bụ n'ahịa ose ọgwọdụ Ọnịcha nke dị n'okpuru mpaghara ọchịchị Ọnịcha North Local Government Area ọ bụrụ na unu na-ere anya unu ga-ahụ na ọ bụ ọdụ ji ka anyị nọ na ya ụmụnne m o nwere nnukwu emume pụrụ iche eji mara Igbo nke Igbo ji wee kacha Igbo ji wee bụrụ enyi na mba ụwa emume a na-abịa na ọ bụrụ na afọ gbaa ọnwa nke asatọ nke itenaanị na nke iri kedu emume anyị na-ekwu ọ bụ ịwa ji ndị be anyị wee sị na anaghị anọ n'ụlọ ebute ozu enyi maka na onye njem ka onye isi awọ mma nwamkpi ji wee kwuo na ọ bụ kamgbe ọ gara ikwu nne ka o ji wee mụta iwenye ime elu ụmụnne m njem anyị bịara tata bụ njem nchọpụta ka anyị gbaa ndị mmadụ ajụjụ ọnụ ọha na eze ndị Igbo ka ha gwa anyị ka a si akwado emume iri ji ọhụụ nke afọ abụ 2025 cheta nọnyere anyị sonye anyị na Facebook binyere anyị aka na follow gaa na YouTube pịara anyị aka na subscribe metụ mgbịrịgba aka ka ọ na-akụ na ọ bụ ya ga-akpọtụrụ gị mgbe ọbụla anyị gbagotere n'ikuku ụmụnne m chere m ka m bịa bụ ịgba ọsọ maka na nwa ebunu n'azụ o wee bịa ọgụ Igbo mụrụ nze mmụọ ọzọ soro na anyị daalụnụ biko ọ ga-amasị anyị ịmata kedu onye anyị kenere Afa m bụ Chimezie James. Okay, nna m ukwu Chimezie James onye gịnị ya nọ bụ Maazị Chinwatakwakụ anyị bịara ka anyị mata ka ọnụ ahịa ji dị na olugo mgbe Igbo ji awa ji anyị wee sị maka na ọ na-aba achọba isi ọchụ eje n'ụzọ na anyị ga-agbarịrị ọkpa ka anyị mara ka nya bụ ihe esi dị biko ị nwere ike ịkọwara anyị otu ọnụ ahịa ji dị oge ugbu a Ọnụ ahịa ji ọ na-aha agbago na-agbatu mana anyị ka na-echekwa ka mmiri tota n'ọbụ na obere oge na ji ya dịkwa ebe a niile ya bụ sọ ji mgbe ahụ mana kịta ji adịgokwa ọnụ mmiri ụgbọ ya esi na mmiri wee gaa ete wee bụghata bie ka a na-echelu mgbe adịghị anya nọ ịbịakwa ebe a na ya afụ ji ahụ egota anyị nụrụ na ji na-abịa n'ahịa ebe a na-abụkarị ji si mba Anambra West ị nwere ike ịkọwara anyị kedu ọgbata iwu kedu ihe iwu na-agabiga n'aka ha iji ebudatalụ n'uji na ahịa ose ọgwọdụ a ihe a na-agabiga n'aka fa nke m malụ dịka mmadụ bụrụ dịka na ihe bute ife na ọ na-agalaba ọnụ sọsọ ya bụ ife maka na ọsọ ebe a ka esi ebute ya bụ ji maka na onwere n'eli ọzọ mma esi ebute ya na-abụrụ sọsọ saịdị ofe mmiri ahụ n'ohibe a ka m nwere mma akụwa nwụrụ ikịta afọ n'ọhịa nwere ike ịmụta a na-agabiga na-agaba na mmechi ihe anyị chọrọ ịmata bụ otu a ọnụ ahịa ji dị ọ dịghị ka ji ọ bụ ihe a ga-egotenwu iji wee waa ji nke afọ bụ 2025 ọ dịghị ka ihe mmadụ ga-emenwu n'otu ọnụ ahịa ji dị mgbe a na-emebu na mbụ ahụ emenwune ya nụ ahụ egotenwu ọfụma ateta ma ịbịakwa kịta ọ ya adịrị nne obere oge o nwere ike mgbọsi ole na-arịọga ji ya akali nke a nwadebe ngwadalụ rinne anyị chọrọ ma kedu nke a na-etu gị mụnwa bụ ochi na nwata anyị na-asị gị daalụ rinne daalụ rinne daalụ madam anyị na-asị gị daalụ ehihie ọma biko ọ ga-amasị anyị mata ka onye anyị kene anyị kene Ezinne Ezinne yes o kwere anyị ka amata na ebe a bụ ọdụ ji anyị enega ya wee fụ ka ji gbalụ kasa n'ebe mana a na-akọwa na okwe olubere otu ji na-adị elu
anyị wee sị ka anyị mata kedu ihe ọ bụ nyanwa ka unu nwere ike ịgwa anyị kịta Ezinne. ihe anyị nwere ike igwu unu bụ na at a time by this time na ọ bụ na mmiri too ọfụma ji apụtarị nne mana ọ bụrụ na iji agbarọrị nne ji ama apụtara ọ ya adịkwa slow like this kama ọ na-etinye ego na-agala ọnụ more and more mana iji gbaa ọ dị ọnụ mma daa. Ihe anyị nwere ike ihe anyị chọrọ ịjụ ka anyị mata bụ otu ọbụla ji adịbere mana maka anyị mara na olugo mgbe Igbo ji awa ji otu a o si aga kịta ọ dị gị ka anyị azụtanwu ji wee waa ji nke afọ a. anyị azụtanwu kama na ịbịa na ji igolu saizi nke ego gị ruru ọ bụ ihe ọ dị na ya maka na enwe prices enwe 6,000 5,000 4 2,000 15 kama na ọrụ azị ka ọra na mbụ. Ndị a kịta zụta ka otu nke a na otu ya bụ 3,500 naira. Ngwa daalụnụ rinne ka ezi ihe a si na ya bụ aha gị Ezinne daalụ rinne o daalụnụ. Amaokwu ehihie ọma ọ ga-amasị m ịmata kedu onye anyị kene. Amụa bụ Ọcha Ndụbụeze Unumba. Ọcha Ndụbụeze. O kwere ka anyị mata na unu bụ ndị na-ahụ maka ọrụ ego ndị na-ebupụta ji ma ọ bụrụ na ụgbọ mmiri na-ebupụta ji bịa anyị wee na-asị ka ịgwa anyị kedu ihe ịfụrụ ọ dị gị ka ji ọ natago otu o kwesịrị ka ọ ka dị n'ụzọ mgbe ọkaba wee nata ebido ka ọ ka ya bata abanye ife dịka Ọgọst kịta ji wee fulebe ebido abanye ihe dịka Ọgọst ịma na ọ bụ echi ka ọnwa Julaị na-agụ nyawa ihe na-akọwara anyị bụ na anyị bịa n'ebe a n'izu ọzọ na-abịa na ji ga-adị ebe a mana o nwere ihe ịrịba ama ị hụrụ n'ọnụ ego a na-ele ji ọ dị gị ka ndị mmadụ ga-egotenwu ji iji wee waa ji n'afọ a nwayọọ daalụ rinne. Anyị si biko ka anyị ogo nwere ihe ị nwere ike ịgwa ndị mmadụ ụwa na-enene anyị maka ịwa ji n'afọ nwere ndụmọdụ ị nwere ike inye ndị ntorobịa. Ndụmọdụ na ebe bụ na abịa na ịwa ji a onye ọbụla ga-awa ji mana a ga-awụ ya nke ọma ebie n'udo edukwa anya wee gazikwa. Daalụ rinne ka ezi onye anyị kene Ndụbụeze Unumba. Ndụbụeze daalụ rinne o